ọ bịara ebu m gbuo onwe ya abụ ajọ ọgwụ. Ajụjụ a ka m chọrọ ka m jụọ m Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ndị be anyị sị na a na-anọbụ onye ụjọ atụ bedike aka. Asị gịnị? Na a na-anọbụ onye ụjọ atụ bedike aka. Mana ka esi ihe zigbo gbatakwuru ugbu a, ọ dịzie ka a na-anọbe dike atụbụ onye ụjọ aka. Ọ kpatara nkwa ahụhụ asịkwa na ngwere abịa na ya mgbaru. Ngwa bịa ka anyị kọọ n'ubi onye anyị bịa tata. Unu n'anya mataburu gbuo ọtụtụ ngwuru nara ike dị egwu na ọtụtụ ngwuru gwọrọ ajọ ọgwụ tata. Negodi anya ka ngwuru ahụ na-adị. Nwanne m, ọ bụ na ọ bụ mụnwa bụ gị nwa, aga m asị ka m sere aka n'ịgwa ajọ ọgwụ, ka m sere aka n'ọgwụ mmegido maọbụ ọgwụ ga-ewepụ ndụ mmadụ. Ọtụtụ n'ime anyị ndị bara n'ọdịnala chekwudobe n'ọdịnala bụ ebe ọ ga-abịa ịba ibute ego mbute, inwe ego ozigbo. Nwanne, you are there to wasting up your time. Maka na onye ọbụla gwara gị n'ọdịnala na-ebunye ego nke ukwuu ngwa ngwa ọsịsọ, mgbe a na onye ahụ na-edesivu onwe ya nwa. Maka na ọdịnala bụ ihe eji wee marụ Igbo. Ọdịnala na omenala bụ ihe dịbara gbuo gbuo. Ajọ ọgwụ abụrụ ọdịnala ndị Igbo. Ọnya bụ tata na ọtụtụ ajọ ọgwụ dị iche iche a na-agwọ iji wee maatụ oke ite, udu akọ mmiri, demospe, ibobo na ọtụtụ ajọ ọgwụ dị iche iche iji wee kọwa okwu a. Ime mmadụ ọkịrị mgbawa isi, ịtụ mmadụ atụ ele, ịghọ mmadụ pin, ime mmadụ ọya ọ ga-abụ ọnọdụ ọnọ n'ihe anya mmiri, jebe ejebe adị mma, naba anaba adị mma. Ya bụ ọya maọbụ ya bụ ọgwụ, ọ bụghị ihe eji wee marụ omenala na ọdịnala Igbo. Nwanne, ka ndụ oge anya ihe gbasatara ọdịnala. Ọdịnala bụ iji eziokwu na ikpe nkwụmọtọ were eso gị nwanne gị nwoke maọbụ nwanne gị nwaanyị. Onye ọbụla na-eme ọdịnala na-asọpụrụ elu, na-ezere ana, na-asọ nsọ ana. Mfat ka ndụ oge anya nke ukwuu. Ọdịnala siri ike ma taa akpụ. Ihe ọbụla mmadụ ji aka emetọrọ onwe ya, o nwere consequences na-eso onye ha. Ihe bụ nwoke, tupu ikunie ka ije gwowa ajọ ọgwụ, ka ndụ oge anya bụ ụzọ jụọrọ m ntọna na-ezidi ụlọ gị, jụọrọ m onye ibu, jụọrọ na ịkata n'akara aka ije gwa ajọ ọgwụ. Maka na o nwere ndị chi ha na-azọ ajọ ọgwụ. Ngwa ngwa ịgwọrọ ajọ ọgwụ bubata, nwanne, chi gị agbagide gị azụ. Ọnya bụ na onye buru chi ya ụzọ n'elu ụwa, ọ takagbuo onwe ya n'ọsọ. Nwanne m, ihe m chọrọ ka m gwa gị ịbụ onye Igbo, biko anya saa. Maka na ọkụkọ na-akpa nri anya ufe akọ na ya. Mmaghasị gị agwụ n'ọgwụ, mana ka m gwa gị ọgwụ ndị Igbo recognized bụ ọbịara egbu m ga-ebu onwe ya maọbụ atịkpa. Maka na ọ bụ atịkpa ka dike maọbụ dimgbe unu ji echere onwe ya. Atịkpa abụrụ ajọ ọgwụ. Mana ihe ọbụla ị na-eme apart from all these things, nwanne m, nya bụ ihe bụ ajọ ọgwụ. Ndeewo ka ọha n'otu a n'onu. Ọ bụrụ na ị nwere ebumnobi maọbụ na ọ bụrụ na ị kwenyere n'ihe m kwuru, dee ihe n'ozi edemede, mana were aka nri tụkwa ihe ozi a, were aka ekpe tụkwa ya, ka ụmụnna anyị si nya mụta ihe ga-enyere ndụ ha aka. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ gakwara ibe ya. Ndị be anyị ga-emesịa.